Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ihe onye metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Udenkwọ gara ịgwọ ọgwụ, agwa ya otu ọ ga-esi mee ka ọgwụ ndị ahụ wee dị ire. Ndị dibịa asaa ahụ bụ ndị eji ama atụ ọgwụ na mba dịgasị n'iche iche bụ ndị gwọrọ ya ọgwụ ahụ. Ụfọdụ nyere ya ndị ọ ga-eli n'afọ ala ukwu na ndị ọ ga-erichi n'ụzọ ndị obodo ọzọ si abịa n'ala ukwu. Ụfọdụ n'ime ndị dibịa ahụ nyekwara ya ọgwụ ndị dị ka ntụ ọ ga-efesasị n'afọ ala ukwu niile. Ha gwara ya na o mechaa ihe ahụ niile otu ha siri gwa ya, afọ ala ukwu ga-aghọ ebe oke na ngwere na-eme nzukọ. Udenkwọ ezughị ike tutu o mechaa ihe ahụ niile o kwere chi ya na nkwa na ya ga-eme maka nwanne ya nwoke bụ ọha hụrụ. O ji nderi gaa n'afọ ala ukwu gaa lie ọgwụ ndị a gwara ya lie n'ala, ma werekwa ndị nke ahụ dị ka ntụ fesasị ebe ahụ niile. Ikuku busaa ha niile ebe ahụ. O mechara were ndị nke a sị ya richie n'ụzọ garichaa ha n'ụzọ dị iche iche jikọtara ndị ala ukwu na ndị obodo ọzọ. Ọ na-abụ nwata mee ihe bụ uche ya, obi eruo ya ala. Udenkwọ mechara ihe ndị a were na-elezi anya ka ọ mara ihe nkịta na ọkpụkpụ ga-eje. Ọ na-abụ oke dibịa gwọchaa ọgwụ, ọ dị ka ọ natara ndị mmụọ ikike. Ọgwụ ndị ahụ bidoro ozugbo rewe ire otu esiri gwa ya. O kwechaghị izu abụọ ndị mmadụ were anya ha hụwa ihe ọgwụ ahụ na-akpa n'afọ ala ukwu. Afọ ọbụla n'ala ukwu na-adị ka ebe ụmụaka na-egwu egwu ọnwa. O nweghịzi ndị na-esi obodo ọzọ abịa ahịa ebe ahụ. Ọ bụ naanị ndị ala ukwu na-ele ihe ebe ahụ na-azụrụkwa onwe ha. Bido mgbe ahụ were ruo taa, afọ ala ukwu wee dị ka ebe ọkụ gbara n'ịkpa. Ogwu amaala ọkụkọ, alụ esowera ndị metara ya, n'ihi na mmehie ọbụla nwere ụgwọ ya. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ ihe onye metere. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ. Ka ya bụ ọhịa dịka ọ bụ na-enwe amaghị ụbọchị nta ka anyị chụọ n'Owere nchi. Ndewo, ka o mesịa.